akụkọ ụwa ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili ITV ka ị na-ekiri. Aha m bụ Maazị Ofili Ikenna. Keleze akụkọ anyị ka ọ ha n'uju. Obi mwute nyere mmadụ niile maka mmechi emechiri Twitter. Ọ bụ oke iwe nyere mmadụ niile kemgbe onye isi ala anyị aha ya bụ Muhammadu Buhari mechiri Twitter. O mere nke a site na gọọmenti ọ bụ ya bụ onye isi na ya. Ụfọdụ ndị mmadụ na-eme ihe mba ụwa na-ahụ anya site na enyemaka Twitter. Ha kwupụtara ka obi ha dị banyere ọnọdụ a. Mgbe ndị nta akụkọ anyị na-agba Maazị Eziokwu bụ ndụ ajụjụ ọnụ, o kwuru na obi adịghị ya mma ma ọrị maka na Twitter na-enyere ya aka n'azụmahịa ya. O kwupụtara nke a mgbe ndị nta akụkọ ahụ gbara ajụjụ ọnụ. O kwuru hoha na ọtụtụ ndị mmadụ anaghịzi afụ otu ha si akparịta nkata ma na-ezipụta ihe ha na-eme tụmadị na azụmahịa nke nyawa bụ Maazị Eziokwu bụ ndụ. Otu nwaanyị aha ya bụ Asịrị Akụ n'ọnụ kwupụtakwara hoha na prezidenti nke ala anyị aha ya bụ Muhammadu Buhari echefuola na ọ bụ Twitter ka o jikwa wee mee ndọrọndọrọ ọchịchị mgbe ọ zọrọ ọchịchị nke ndị oyibo kpọrọ campaign na election. O ji ohere ahụ wee yọọ ọhaneze ka etinye okwu ọnụ ka mmadụ niile pụta n'igwe ma tinye okwu ọnụ, ma ndị na-aka ụka na ndị na-ekpe alakụba ka etinye ya ọnụ ka gọọmenti ala anyị na prezidenti bụ onye isi ala anyị wee kwugharịa ihe okwu banyere Twitter. Ụmụ ntorobịa kwupụtara hoha na otu ha si eme ihe abụzi otu ha si eme ya maka na ihe ha na-atụ anya Twitter ga-enye ha anaghị enye ha. Ha na-achọ ụzọ kwesịrị ekwesị ma nke kwesịrị ekwesị isi wee hụ na ha si n'ala anyị bụ Naịjirịa wee pụọ. A wee jiri ohere a wee na-adọ ọhaneze aka na ntị ka anyị mara na ofe dị ọkụ ga-emesịa jụọ oyi, ka onye ọbụla na-agba mbọ dịka o nwere ike ma na-ekpesịrị Chineke ekpere ike, n'ihi na Chukwu bụ onye na-aza ekpere n'ọnọdụ ọbụla. Ọnwụ gburu otu onye n'ime ndị amụma enwere na n'ala anyị bụ Naịjirịa nke aha ya bụ onye amụma TB Joshua. Ọnwụ gburu ya mgbe ọnwa Juun gbara mkpụrụ ụbọchị 5 n'ime afọ 2021. Ọtụtụ ndị mmadụ na-akwa akwa arịrị mmadụ ndị na-aka ụka ya nke ọ bụ onye isi ya. Aha ụlọ ụka ya bụ Synagogue Church of All Nations nke headquarters ya dị na Lagos. Ọtụtụ ndị mmadụ na-eri arịrị ya ka mkpụrụ obi ya na nke ọma. Amen. Ozi anyị si obodo Ịkpa wee lata mgbe ọnwa Juun gbara mkpụrụ ụbọchị 2. E mere ka anyị mara na otu nwata akwụkwọ ejide na onye nkụzi ya kụpụ ya eze na-abụ. Mgbe a na-agba nwata akwụkwọ a ajụjụ ọnụ, o kwuru na onye nkụzi ya pịarie ya wee mee ya ka ọ ghara ịmazi ihe a na-ekuzi. Mgbe o ji wee nweta onwe ya, o wee sị ka ya na ya wee pịrị ya. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga-alụ olu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 10 nke ụtụtụ ụbọchị afọ na-aga. Ọka akụkọ ka bụ Maazị Ofili Ikenna. Biko nyere anyị aka gbasaa ozi a mba ụwa niile site na ichia ya dịka ndị oyibo kpọrọ ya na YouTube, Facebook na ngalaba ihe ndị ọzọ eji agbasa ozi. Ndewo.